Biko ndị be anyị, o nwere ihe nsị ka njọ ka mmakwa ma ọ na-eme unu apụta ụra since the last 2 weeks. Arụ nwe ka o si eme m, nlisi anyị agụba m, mmecha nke a agụba m. Ihe m na-eli ọkwa nlipụ rice elie m ji, nlipụ ji elie m ofe, ọnụkata ihe na ma amarọ ọmadị eli bụ agụba m. Asịkwa m ka njọ ọ na-emekwu ka o si ka njọ bụ na ụla otu a ka m mesi na-edina mbinye ee nke a bụrụkwa sọ ya. Mmiri otu a ka m mesi na-esi aṅụ mmiri abụọ ọnụ mmiri, ṅụọ mmiri mụ na-asọ mgbupụ asọ ebe a mgbupụ ee. Biko ọ bụ na enwere onye ọ na-eme ọgwa m ma ndị dọkịta akọwalụ m ihe bụ ihe a, maka na m aghọtarụ ike ọgwụgwụ arụ m niile. Chelụkwa amarọ m nwoke nwoke amarọkwu m, amarọ nwoke amarọ m amarọkwa nwoke m amakwa m nwoke amarọkwu m ke ma m nwoke ma m biko kwa makwa m unu bịa kọwalụ m.